Ụmụ Igbo daalụ nụ ekenekwa m unu. Anyị ka nọkwa na ya bụ akwụkwọ ụkwa ruo oge ya ọ daa. Na nkeji nke abụọ ka anyị kwesịrị ibido n'ụbọchị taa. Mmiri na-ezo. So isi nke abụọ wee sị gị na ụbọchị nne Okpoko nwụrụ. Ugbu a ụlọ akwụkwọ emechiela. Maazị Obi si Chude na ọ ga-eje ezumike n'ụlọ, ma Chude jụrụ ajụ. Mgbe ya bụ ihe mewere ka ọ ga-ese okwu, Chude wee kwe na ya ga-eje. Ekpere ya niile bụ ka Ngozi lọta ụlọ, ka ya wee na-ahụ ya anya n'ihi na ọ maghị ka ọ ga-adị ya ma ya ahụghị Ngozi izu ụka atọ. Ọ bụ eziokwu na moto bu ya aga. Ha na-eru be ha nso, ọ na-ewute ya na ya na-ahapụ Enugu. Obi dị nne ya ochie mma na ọ lọtara, ma ihe niile ọ nọrọ n'ụlọ, ụbọchị na-akpụ ya akpụ n'anya. Ọ nọchala ihe niile nna ya sịrị ya nọọ n'ụlọ wee tinye isi n'ụzọ Enugu. Obi o ji jewe ụlọ na nke o ji lọta abụghị otu. Nne ya na-ele ya anya n'ihu mgbe dum, na-ahụ ka obi si atọ ya ụtọ. Ọ fọdụrụ otu izu ụka ka akwụkwọ bido, ma o dechaala uwe akwụkwọ ya, kwadochaa onwe ya. Akụkọ niile ọ na-akọrọ nne ya abụghị ihe ọzọ ma ewezụga ihe gbasara ụlọ akwụkwọ. Obi dị nne ya ụtọ na nwa ya hụrụ akwụkwọ n'anya nke ukwuu. Nne ya jiri obi ya na-eche ka Chude ga-adị mgbe ọ ga-abanye kọleji. Mgbe ọ gụchara akwụkwọ ebe ahụ, ọ gaa ala bekee ije mụta ọgwụ bekee. Mgbe ọ mụchara, ihe ndị mmadụ ga na-akpọ ya bụ Oriakụ Maazị Obi, nne dọkịnta. Onwe ya buru ya isi. Ọ bụ eziokwu na ọ bụ naanị Chude bụ nwa Chukwu nyere ya, ma kama a ga-amụchi ofeke ụlọ niile si na ndị a bụ ụmụ, si ma otu a ga-asị na nke a bụ nwa. Maazị Obi bụ nwoke, na ndị be ha maara akwụkwọ bụ ya, na ndị be ha na-arụ ọrụ bekee bụ ya, na a na-anụ aha ndị be ha bụ ya. Mmadụ ole na ole gụrụ akwụkwọ nke 6 n'Ọhanze bụ ya kwụrụ ha ụgwọ akwụkwọ. Ndị mbụ rụwara ọrụ bekee bụ ya tinyere ha n'ọrụ. Ọ lọta ezumike n'ụlọ, ndị mmadụ a na-echube ya ka na-echu mmiri. Ọ dịghị onye bịara be ya ma ọ lọta n'ụlọ ghara iji isi anwụrụ n'aka ma ọ na-ala. N'ihi nke a, o kwuwe okwu n'Ọhanze, onye tinye ọnụ, ịhụ ndị ga-eje buru onye ahụ n'isi, n'ihi na ọ bụ onye ndị obodo riri ihe ọ kpatara ka ha kwere na ọ na-arụ ọrụ bekee. Ọ bụ eziokwu na ọ na-eri ezi ụgwọ n'ọnwa. O nweghị ezi ego o nwere n'ụlọ akụ nke o ji enwe ụlọ o jiri ego ya rụọ n'Enugu, n'ihi na ego niile ọ kpatara bụ maka iji zụọ ụmụaka obodo ha n'ụlọ akwụkwọ dị iche iche. Nne Chude adọla ya aka na ntị ka ọ na-akwadewere Chude ego ụfọdụ ọ ga-eji gụọ akwụkwọ, n'ihi na anaghị ama ihe ama. Ma ihe niile ọ na-aza ya bụ na ego bụ akwụkwọ n'igwe akpụrụ akpụ. Ihe ọ rụpụtara bụ naanị uru ọ bara. O kwuru n'uche ya na ihe ka mma ya ga-emere nwa ya bụ na ya ga-azụpụta ọtụtụ mmadụ na be ha, ka ọ ga-abụ ihe rawa ya na nwunye ya na nwa ya ahụ, ha hụ onye ga-asị ha na ya nọ. Ọ bụrụ na a chọọ ya ahụghị ya, ndị ya zụrụ ga-ahụ na Chude gụrụ akwụkwọ nke ọma, n'ihi na ndị Igbo tụrụ ilu si na nkenu anọghị n'ụlọ, anya dị ọkpọ etere ya nkwụ, maka na uche ya onye nwere mmadụ ka onye nwere ego. Ụbọchị akwụkwọ bidoro chefu ya efo. Chude buru igbe akwụkwọ ya gawa n'ụlọ akwụkwọ. Mgbe o ruru ebe ahụ, o chere elu chee ala ka ọ hụ Ngozi anya, ma ọ hụghị ya. Ọ maghị ma ọ bụ ahụ na-arịa ya, ọ maghị ihe ọ ga-ekwu ekwu. O chere ụbọchị ahụ niile ma Ngozi abịaghị akwụkwọ. Mgbe ọ na-ala ka akwụkwọ gbasara, ihu dị ya ka nwoke nwunye ya nwụrụ. Mgbe ọ batara, nne ya jụrụ ya ma ahụ adịkwa ya. Ọ sị ee. Nne ya gbara ya nkịtị. Mgbe o mere ihe a abalị 3, nne ya wee mara na ọ bụ oke ihe mere mkpu ji ada. Ugbu a ka nne ya chetara na mgbe ọ nọ n'ụlọ ọgwụ, ihe o tiri na mkpu bụ Ngozi Onwuka. Mgbe ya na Ngozi Onwuka na-eje akwụkwọ otu ebe,
uru na-adị ya sam. Ugbu a Ngozi Onwuka ejewela akwụkwọ n'ụwa anyị. Ụbọchị wee ghara Chude amara ihe na-arịa mmadụ. Ọgwụgwọ ya anaghị esi ike ka nke amaghị ihe onye ahụ na-arịa. Chude! Ọ bụ nne ya na-akpọ ya. Ọ zaa gawa ebe nne ya nọ na-akpọ ya. Mgbe o ruru, nne ya wee sị ya na ha abụọ ga-ayị ụbọchị ụka na-abịa gaa na be Maazị Onwuka. Ihu bụ ya naanị ọchị. Nne ya achọghị ịkpọ Ngozi aha maka na ọ chọghị ịgwa ya na ọ ma na o nwere ihe ya na Ngozi na-ekpuchi aka. Site n'ụbọchị ahụ, ahụ na-arịa ya wee kwụsị n'ike ka o si bido. Ugbu a o chezọwala Ngozi nwayọọ nwayọọ maka na ihe amaghị ka a ga-esi mee, ahapụ ya. Ihe chi bọtara ewere. Nke ọzọ, nnukwu ọbịa bịa, obere ọbịa fanye n'ụfọ. N'afọ a ka ọ ga-elele ule maka akwụkwọ nke 6, lelekwa ule maka inweta ọnọdụ na kọleji. Ihe ndị a niile ka ya mkpa karịa ihe ọma na ọ naghị agba ọsọ. Chude tiri isi n'ala sosie akwụkwọ ya ike. Igwu egwu na-abụrụ ya okoro. Mgbe ọ gụwara ka ya gụwa isi bụ mgbe e detere ya akwụkwọ na ọ gafeela n'ule nke o lere maka inweta ọnọdụ n'ụlọ akwụkwọ dị na be ha ndị na-achị achị nwe, a na-akpọ gọọmenti kọleji Ọhanze. Ugbu a o weela ya anya na mbọ ọ na-agba alaghị n'iyi. Ọ gụsiwere akwụkwọ ya ike n'ihi na a na-egbu awaị tọwa ụtọ, abachawanye ji. Mgbe ha lelechara ule akwụkwọ 6 ka o ji nwere onwe ya. Onye isi ụlọ akwụkwọ ukwu a ọ ga-eje ezitelera ya akwụkwọ edepụtara ihe ọ ga-ego maka mbido akwụkwọ. Mgbe ọ gbakebili ala ka ọ mara ka a ga-esi gotere ya ihe ọ ga-eji jewe akwụkwọ ahụ, ahụ ọnwụnwụ buturu nna ya n'ala. Nna ya amaghị ka ọ dị ya adị. O jeela ụlọ ọgwụ ukwu, jee nke nta, ma ọ dịghị ebe ihe dị iche dị. Ego a na-akwụ ya n'ụgwọ ọnwa anaghị ezu ịkwụ ndị ụlọ ọgwụ ụgwọ ma ya fọdụ nke iji rie ihe. Ọ dịghịkwa onye chetara na Chude na-akwado ije ụlọ akwụkwọ ukwu, n'ihi na ọ na-abụ azọta ala azọwa ute maka na ihe na-aka ibe ya. Ihe onye ọbụla na-ekpe n'ekpere bụ ka isi Maazị Obi pụta ma ya fọdụ na ahụghị ego. Mgbe emechara, Maazị Obi gbakere nke ọma ma ihe eji zọọ isi ya karịrị akarị. Ndị o ji ụgwọ hiri nne. Ugbu a ka o metụrụ ya n'obi na ya ga-edegara ndị niile ya nyere aka akwụkwọ, sị ha na onye ji ihe ya nye akanshi na akanshi ahụghị eri. Onye nke mbụ zara ya akwụkwọ dere ya si ya na ọ ma na ya lụtara nwaanyị ọhụrụ na ego niile ya nwere lara n'ihe gbasara ịlụ nwaanyị a. Onye nke abụọ kọrọ akụkọ nke ya, si n'elu si n'ala, si na nkwụ fee na akpaka, si na akpaka fee n'ụkwa, ma emesịa ihe bụ isiokwu bụ na ya ahụghị tụtụrụ rachaa ma ya fọdụ nke ya ga-enye mmadụ. Onye nke atọ bụ onye gara inye ma ọ bụrụ na o dewere ego, ma ihe ahụ nke ya na nke Maazị Obi amaghị nke ka. O wee bụrụ na ndị niile Maazị Obi nyere aka ka ha bụrụ mmadụ. Ndị dị ndụ enweghị isi, ndị nwere isi adịghị ndụ. Ihe a niile pụtara Maazị Obi mara ka ọ ga-egbu onwe ya, ya mee. Ọ kpọrọ Chude kọwara ya ihe niile, sikwa ya ka o wepụ uche ya n'ihe gbasara ije kọleji ọ na-akwado. Ihe a gbawara Chude obi, ma mgbe ọ kọrọ nne ya wee kụọ isi ya n'ala, were aha mmụọ na aha mmadụ ṅụọ iyi na ihe ọ sọrọ ya mewe na ọ dịghị ihe ga-egbochi Chude ịba kọleji n'afọ ahụ, n'ihi na ọsọ ala ya kpọọ nkụ ihe ahụ dị, ọ gaghị egbochi ibi ozu. Nne ya kere ajị n'ume, were ego niile o ji azụ ahịa tinye ịhụ na Chude bara kọleji n'afọ ahụ. Ụmụ nnụnụ nwụọ, okpoko agawa ịkwa ozu. O ruo, ekenye ya iji ọnụ ya kpata nkụ a ga-eji sie ihe. O wee sị na mgbe nne ya ga-anwụ, na ya ga-eji ọnụ ya gbutuchaa ukwu akpaka niile dị n'ogbe ha. Ma ruo mgbe nne Okpoko nwụrụ, etuto too ya n'ọnụ. Ọ bụ otu a ka Maazị Obi si zụchaa ndị ọzọ ruo mgbe ọ ga-azụ nke ya. Ahụ ọnwụnwụ ekweghị ya. Ewepụ nwunye ya, Chude agaghị aba na kọleji n'afọ ahụ.
ihe a ndị mmadụ mere Maazị Obi mgbe ọ na-arịa ọrịa dị ya njọ nke ukwuu, ma ọ gaghị ewere na ndị mmadụ mere ya ihe ghara imezu ndị ọzọ. Ọ bụ eziokwu na agbịsị gbaa otule ọ mụrụ akọ, ma Maazị Obi si na ebe chi ya nyere ya ego, ụzọ ya ga-esi na-akwụghachi ihe chi ya nyere ya bụ iji akụ Chukwu nyere ya na-azụ ụmụaka Chineke kere. Okwukwe ya bụ na ya mewe aka ntagide, chi ya emechiere ya ụzọ ego si abatara ya. Kedu ife ilu n'isi nke abụọ anyị gụrụ taa, ụbọchị nne Okpoko nwụrụ? Onwe ife ihe a merenụ kụziri gị? Ka ọ dị echi, anyị ga-agụ isi nke ịtọ, ụbọchị ụzọ Owerre mechiri. Ekene m unu, ka emesịa.